onwe ndị amaro iyom ọwụrụ na famaria na famaro onye a na-aza iyom afamara na iyom ọ na-azakwa awụrụ nickname otu a si wee si na odogwu awụrụ guy name maka na iyom weluzi afia so I wee sị mba na anyị akpọkwa ya na poti ya na ọ nwekwa ndị nọ n'otu ọdụ mama akwa na osu na anyị because of program ya chukwu maka otu o si eme ihe ọ na-eme because ihe ọ na-eme ụmụ nwoke ama mmenwe mana chukwu gbalịa nnọọ ume ọ na-eje na-abata o wee sị na ọ ya achọ nnọọ ka anyị bịa nnọọ na nke ọ chọbụ ka anyị bịa na Easter mana ọ na-eme renovation mana ọ sị na otu unu si wee dị ka ndị asa na-ama mbịa ebe a na-eme ụmụ construction unu kalị nke ahụ kama anyị asị na cement ma pọtị metụlụ unu na-afe o wee sị mba ka anyị bịazie na Disemba nke a sef wee makanarị onwe maka na ịma ife ọbụla gbasa ndị iyom ọ na-adị iche ebe ọbụla ọfụna aka m na-adị alọ so n'ebe o si wee na-ewepụta nye bife Chineke a na-ebinye ihe gọvanọ ya elu aka prezidenti ebido with apology no na ada other intention at all other and I don't blame the national I want to be free. At least I want to know you're Yene kukambale, abana banankale, namata makanchale. That's my kind of one jale. I say you know the one for me. I'm with a woman, yabana mi family.